Welcome. So we are still dealing with ime ahịrịokwu iji abịchịdị Igbo wee mete mkpụrụ okwu iji abịchịdị Igbo wee mee mkpụrụ okwu. So making words with abịchịdị Igbo, we are still on it. So today we are dealing with letter le me ne ngwe nwe ye o pi. Okay, le me ne ngwe nwe ye o pi. So let's jump into it. So we have letter le. Anyị nwere le leruo mkpụrụ okwu ndị a dị ebe a anya. Leta udu, anyị nwere ebe a leta udu. Kedu nke ọ dị ka ya bụ nke nwere leta le n'ime ya, nke nwere mkpụrụ okwu le n'ime ya? Kedu nke nwere mkpụrụ edemede le n'ime ya? Okay, anyị nwere leta udu. Kedu nke dabara adaba iji wee nweta leta udu, leta udu. Which one? Letter. Okay, me ede mmanụ, ede mmanụ. Kedu nke ka mma? Kedu nke bụ eji mkpụrụ okwu mee wee mebe n'ime eji mkpụrụ edemede mee wee mebe n'ime mkpụrụ okwu na abụọ? Ede mmanụ, ede mmanụ, mmanụ. That is mmanụ. So we have ne. So which of these options is the best to go with? We have letter ne, we have nne, ụmụaka, nne, ụmụaka. Which one? Nne. That's it. Nne. We have nwe. Then the options: ṅụrịa, karama, Which one? ṅụrịa. We have nwe. Options: di, nwata, nwe, di, nwata. You know this one. Nwata. Okay, we have nye, nyocha, ọsọ, nyocha. Which one? Nyocha. So we have letter O. Oroma. Onye gbaa bọọlụ ọracha oroma. Aka. Oroma, aka.
Which one? Oroma. That's nice. We have o, ọṅụ, ọṅụ, ube, ube. Which one is the best option to go with? We have ọṅụ. That's right. P, P, ede, pawpaw, ede, pawpaw, pawpaw. So we treated lemon when up, and where we have letter, me, mano, ne, nne, nwe, ngoria, nwe, nwata, nye, nye, nyocha, o, oroma, ọ, ọṅụ, pi, pọpọ. Thank you.